This is Jackson. Jensen. See, amo. From the same source. All this expensive wine from the same source. Fake product. In this area now, they revalidate all kinds of minerals. Fanta, Coke, Amstel, Hollandia products, all their products, La Casera. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ụlọ ọrụ na-ahụ maka ọgwụ na ihe oriri bụ ụlọ ọrụ National Agency for Food and Drug Control NAFDAC n'aha nkenke apịachiela ụlọ ahịa dị 150 n'ọnụọgụ kwụ 150 shops bụ ebe ụfọdụ ndị mmadụ nọ wee na-arụpụta adịgboroja mmanya na ihe oriri dị iche iche bụ nke ha na-ebupụta wee na-eresi ibe ha n'obodo. Nke a mere n'ahịa ama dịka ahịa Eziukwu nke nọ n'obodo Aba na steeti Abia, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo nke si ebe ahụ wee pụta, ebe ha nọrọ wee tụpụta ọtụtụ mmanya akụrụ akụ ha na ihe oriri adịgboroja ndị ọzọ dị iche iche. Ha bụ ndị ọrụ NAFDAC mere nke a dịka ha mapụtara ọrụ mkpocha na nzacha ha ji mkpụrụ ụbọchị abụọ bụ mkpụrụ ụbọchị nke 16 na nke 17 nke ọnwa Disemba n'afọ 2024 anyị nọ n'ime ya wee rụọ na ya bụ ahịa. Ha gosikwara na ọtụtụ akụrụngwa bụ nke ha bụ ndị ala dị mma ji wee na-akụkọ mmanya adịgboroja ahụ niile ha nọ ebe ahụ wee na-akụpụta. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ahịa Eziukwu nke nọ na obodo Aba na steeti Abia. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Here we are at it here again. This is a different future from last year on. Here is a home of fake product. In this area now, they revalidate all kinds of minerals. Fanta, Coke, Amstel, Hollandia products, all their products, La Casera. They revalidate, they do a revalidation here. This is where we are now. It's massive, very massive. Very massive. Very massive. This is a whole line. Destruction is still ongoing. What they are packaging here. There is this ceramic. Yes, now you see all the fake that they are doing here. My God. This is Jackson. Jensen. See, amo. From the same source. All this expensive wine from the same source. This is a Eziukwu market. See how they filter. See, look at their filter. This is the funnel. Just no, when you decide those ones, you can just From the same source. You get white horse. From the same source. From the same source. From the same source. No, not just few. Then we'll destroy this one. This is their cooking. you carry cup. See their cock. This not cup.
See, all the cups. See, cups, just the 2 cups here. ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka nkwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ụmụnne m ndị Igbo, bikonu asị m ka nri unu ka anyị mere onwe anyị ebere. Ụmụnne m ndị Igbo, ka anyị mere n'onwe anyị ebere, bikonu. Kedu ihe nji maka ya wee na-ekwu ihe a? Ihe a niile bụkwanụ ihe anyị na-eme onwe anyị. Kedu ihe a ga-akpọ nke a? Ọ bụ oke ọchịchọ? Oke ọchịchọ na anya ukwu. Ndị Igbo bụ ndị eji ịgba mbọ wee mara. Ndị Igbo bụ ndị eji ịrụsi ọrụ ike wee mara. Ndị Igbo bụ ndị eji ịdị uchu n'ihe ọbụla ha na-eme wee mara, bụ nke na-eme na ihe ọbụla ndị Igbo na-eme, ha na-emepụta ya ọfụma, ha na-emepụta ya mmegbuo ya mma. Ndị Igbo abụghị ndị eji ụdị ala dị mma niile, ụdị ọrụ arụrụ ala niile maọbụ azụmahịa arụrụ ala niile wee mara. Wee na-asị onye na-atụkwa n'okwute n'ime ahịa, ị marala onye ya bụ okwute ga-ada n'isi. Onye na-akụpụta mmanya adịgboroja niile ndị a, onye na-arụpụta ihe oriri adịgboroja niile ndị a, unu hụrụ ebe ha na-arụ ya bụ ihe, ma hụkwanụ akụrụngwa ha ji wee na-agwọkọ ya bụ ihe dịka o si wee ruchi inyi. Wee na-asị gị bụ onye na-arụ ụdị ihe dị otu ahụ, ị marala onye ga-aṅụ ya bụ mmanya nke na-akụpụta? Ị marala ma ọ bụ nne gị? Ị marala ma ọ bụ nna gị? Ewe na-ajụbukwe na-ajụ sị kedu ihe na-ebute ọrịa niile ndị mmadụ na-ada n'obodo Naijiria ugbu a? Ihe na-ebute kidney problem na ndị otu ya, liver problem na ndị otu ya. Ọkwa ihe a niile a na-akụkọta otu a. Ọkwa adịgboroja niile juru ahịa ndị mmadụ na-azụrụ wee na-awụ ka onye n'ahụ, bụ ihe na-ebute imirikiti n'ime ọrịa niile ị hụrụ ndị mmadụ na-arịa otu a. Wee na-asị biko na ụmụ Igbo ka anyị mere n'onwe anyị ebere. Ọkwa onye akpara aka n'ọnụ ọ sị na ndị gọọmenti anaghị achịta. Onye ọbụla akpara aka n'ọnụ ọ sị na ọnọdụ ndị gọọmenti dowere anyị dị njọ. Mana lezianụ ọnọdụ anyị ji aka anyị wee na-edowezi onwe anyị maka oke ọchịchọ, maka anya ukwu. Onye pụta ọ na-asị na ndị na-atọ mmadụ bụ ndị ajọ mmadụ, ndị na-egbu mmadụ, ndị na-agbagbu mmadụ maka ego, ndị jikwa n'ọgwụ egbu mmadụ maka ego, ndị na-enye mmadụ nsị, na ha bụ ndị ajọ mmadụ. Mana kedụzi ihe dị iche na onye ji egbe tụdo mmadụ, gbagbuo onye ahụ ka o wee nwee ike napụ onye ahụ ihe o nwere, na gị bụ onye jikwanụ ihe na-akụkọta n'aka egbu mmadụ ka i wee nwee ike ree ego, ree ahịa ma reta ego? Kedu ihe dị iche? Kedu ihe dị iche na onye ahụ na-enye mmadụ nsị ka o wee nara ya ọkwa ma ọkwanụ ka o wee nara ya ego na azụmahịa ha nwere, na gị bụ onye na-eresi mmadụ nsị n'ahịa, onye ahụ wee were ego ya wee zụrụ ya bụ ihe wee rie ihe ga-emerụ ya ahụ? Kedu onye ka njọ? Ọ dịkwanụ njọ. Ọ jọgburu dele na njọ ma sigbuo nkakwụ n'isi. Unu mana ọ na-akacha atọ anyị ụtọ n'ọnụ ị na-atụ ndị ọzọ aka mgbe ọbụla na onye anaghị emeta nke ọ na-eme, na onye anaghị emeta nke ọ na-eme. Mana mụ nwakwanụ, gị nwakwanụ, kedu ka anyị si eme nke ahụ anyị na-eme? Ebe ahụ anyị na-eme nke anyị akwụbakọrọ aka anyị n'ọtọ. Imekwa ka obodo dị mma abụghị ọrụ dịrị sọsọ gọọmenti. Ihe a niile ị hụrụ na ya bụ ihe onyonyo, ọ gọọmenti mere nke a? Ihe a bụ nnọọ ihe mmadụ kpachapụrụ aka n'anya ka ya wee butecha ya bụ ego n'ike, ka ya wee bute ya bụ ego otu ugbo, ka ya wee bute ya bụ ego ọsịsọ. Onye ahụ anaghị echekwanụ kedu maka ndị ga-eri ihe a? Kedu ihe ọ ga-eme ha n'ahụ? Kedu ka ahụ ga-adị ha ma ha richaa ya? Ha ga-adịkwa ndụ? Ana m arịọ ya ka arịrịọ, biko na ụmụnne m ndị ọbụla na-etinye aka n'ụdị ihe a, mara na onwe ihe dị iche na unu na ndị ji egbe egbu mmadụ. Onwe ihe dị iche na unu na ndị na-enye mmadụ nsị maka ego. Wee na-asị ụmụnne m bikonu ka anyị mere onwe anyị ebere. Gị bụ onye na-eme ụdị ihe a, gị bụ onye na-etinye aka n'ụdị azụmahịa, ị na-arụ ya arụ, ịmakwa ọ bụkwanụ orire ka ị na-ere ya ere, ịmacha na ọ bụ ebe a ka a na-arụpụta ya, ụdị ahịa ka ị na-ebute iwe na-eresi ya ndị mmadụ. Ọ ga-adị mkpa ka ị amata na onweghị ihe dị iche na gị na onye na-atụdo mmadụ egbe gbagbuo ya maka ego, ma ọkwanụ gị na onye na-enye mmadụ nsị ka ọ nara ya ọkwa ma ọkwanụ ka ọ nara ya ego. Otu ụgbọ bụ unu niile. Wee na-asị na ọ ga-akakwanụ mma ka iwepụ ya bụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Oyi akwasa ahụ mara onwe ya. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ị na-asụ n'ala ọ bụrụ na ụkwụ gị ka ị sụrụ ya, maka na ọ na-abụ atụ ọrụ ọmara atụkwara n'ofeke, ofere isi tie n'ọfịa. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya,
deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye, ekelekwa m gị wena asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook ọ na Instagram na ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.